Mainly nri competition onye lichie ke ihe ga-eme ọta anụ ibie onye lichie nye bụla anụ ibie taa ihe ebu pepe soup yana rice oshikafa white ka ezigbo ngaji m jide ebo biko tụrụ gagodi ofu ngaji biko ka ihe ngaji m duzide ebo ebe pepe soup na rice ka anyị bido n'olibe papa nnekwu libekwe olibekwe maka onye lichie ome gịnị obula anụ ibie taa mgbe ilichie tacha anụ amaghị ilichego ọ bụrụ kịta ka a na-eme onye lichie ya taa anụ ibie iri na Julia ma ọ chọrọ rice mụ na onweghị ịchọ nchọmọ oke mma ịchọrọ ọzọ ka abọ ya agbabakwa gị bịa ka nne na-abọ gị vuli nne papa bịa ka nne ya bịa mbụ na abọ gị erute papa isi na ịchọrọ ọzọ mbakwa papa abọ gị ga-agbụwa libe na agidi gbanwa pari nnekwu libe Adaobi elichego ya gba first oke nwa ọgwụ gba first pari nnekwu libe nye pepe soup esikete ya oghewezie ngụfu nke ụmụaka agụfụzie m nke ụmụaka kupie n'obele ite etinyere m obele ose na nke ụmụaka oghewezie mbịa nkụfie n'obele ite papa gee ntị wee sụkwa ose m ụya na nke mụ na daji maka daji na-alaiki ose papa nnekwu dị ike kwụshizie iri ime agịrịgbo elichebegokwa nri abụ ebuko gbukwuo m papa ịlaikila anụ a irikweli ọfụma papa iriri ya ọfụma papa nnekwu gịnị ka ị na-ata anụ papa itinyekwana m ose n'anya ịma na ihe ebukwa pepe soup akpọkwala ya pepe soup ose juru na ya papa nnekwu ịkwafu na mmiri n'ala nke mụ na dadi ose dịkwa ọfụma unu rie enyi unu anya dị elu nye ụmụaka ndị enyi iri ebe akwa ose dị ọfụma maka dadi anyị na-achọ ose ọkụ ya ka ọ taa ose ọ na-eri ose ọfụma chọọ mụọ mmiri ọ dị egwu ndị be anyị papa isi gịnị ọ bụ ejugo ngwalikwu obele ili obele ijebezie bịa gịdị gbanwa kutekwu olie mmiri ka ọ nwa ọ chọọ mmiri mọ papa ọkụ ịchọ mmiri ọzọ o butegokwa ego mmiri
butego mmiri. Agidi boy ebe ka ị na-eje. Agidi gba nwa. Yellow. Some pink. What's yellow? Oh, yellow. Ọ dị egwu. Wele aka libe nri, wele ngaji libe nri, wofu aka papa. Dị ike. Ngwa ngwa meghe ọnụ. Jiri aka gị libe mma kwenyezi. N'ilite gọrọ rice gị biri na-enye ọka bụ ịhụrụ ya na-enye n'ọka bụ manụ weli elibe papa ngwa likwu obele ka ịfụ likwu obele papa kapis iligo obele ngwa ṅụọ mmiri ka ịfụ Papa, feel like me. Papa? I feel like me. Yes. Can I thank my cave for? Uma. Who thank me? Uma. Can I see Papa? Can I see? Enjoy what, Papa? Can I see?